aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo agwago otu ndị ọrụ n'ala Naịjirịa ka ha site n'ọnọdụ ebe otu na-akpọ ganagana bụrụzie otu na-akwado mmepe. Gọvanọ Soludo kpọrọ oku a mgbe ndị ọrụ Anambra steeti sonyere ndị ogbo ha ndị ọzọ iji wee merube ụbọchị ndị ọrụ nke afọ a n'Ọka. Onye na-akọrọ anyị ihe na-eme n'obi gọọmenti bụ Ejike Abana ji akụkọ abịa n'uju. Ndị otu Executive Council nke onye nọ n'isi ya bụ Gọvanọ Chukwuma Soludo bịara ya bụ emume bụ nke a nọ n'ogige Dr. Alex Ekwela dị n'Ọka wee mee dịka ọ na-ekwu na ego a na-enweta na steeti a pere mpe iji wee mee ihe dum ndị otu NLC na-ayọ. Gọvanọ Soludo kwere nkwa na gọọmenti ya ga-eme ka o nwere ike n'ihi na ọdịmma ndị ọrụ bụ otu ihe na-eche gọọmenti ya echiche. Ọ gara n'iru kpọọ oku ka mmadụ dum jikọọ aka ọnụ iji wee mee ka Anambra bụrụ ejiamaatụ. N'okwu ya, onye isi oche Nigeria Labour Congress nke alaka Anambra, Comrade Chinwe Orizu, kpere ekpere ka ebumnobi dum Gọvanọ Soludo nwere gbasara Anambra bụrụ nke ga-apụta ihe ebe o kwere nkwa nkwado. N'okwu ya, onye isi oche Trade Union Congress alaka nke Anambra, Comrade Chris Ogbonna, kwuru na ndapụ akụnụba a na-enwe n'obodo Naijiria mere ka ego opekata mpe ekwesịrị ị na-etinyere ndị ọrụ bụrụ na onwezi ihe ga-eji nwe ya wee na-egota n'ahịa. Osote aka na-achị steeti a Dr. Onyekachukwu Ibezim, ndị ụlọ omebe iwu steeti a nke onye nọ n'isi ya bụ okwupụta okwu ụlọ omebe iwu Right Honorable Uche Okafọ tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Site n'ogige Dr. Alex Ekwela dị n'Ọka, Ejike Abana maka akụkọ ụwa ABS.